Gọọmenti Anambra steeti ekwugo na ọbasị ka ọ bụ akụkọ a na-akọ n'afele mba ụwa na gọvanọ Chukwuma Soludo na ọchịchị ya na-ene anya ụmụ nwaanyị ndị na-agagharị n'eyiri ihe n'ime ya na ụmụ nwoke kpara dada na ndị na-akpụtu uwe ha ala. Emmanuel Okonkwo wetara anyị akụkọ a. Dọkịnta Mefọ kwuputere na ndị na-akọ akụkọ ahụ bụ nnọọ ndị ebumnobi ha bụ iweta ọgbaghara na steeti a, ebe ọ dozi ụdị ndị dị otu aka na ntị na gọọmenti steeti a ga-amalite oge na-eteghị aka ịkpụkọ ndị na-akọ ụdị akụkọ ịkọcha ahụ na steeti a. Ya bụ kọmishọna gazi n'iru mee ka o doo ndị mmadụ anya na ineba anya n'otu ndị mmadụ si eyi akwa esoghị na ya bụ iwu emebere ọhụụ na steeti a akpọrọ Anambra State Homeland Security Law n'aha bekee, ebe o kwuziri na naanị ihe so na ya bụ iwu bụ ibu agha megide ndị ọchọngonoko ndị na-eweta steeti a.